nwere ntị ya nụrụ okwu onye nwere ntị ya nụrụ onye nwere ntị bịa nụrụ okwu ọdịnala onye nwere ntị bịa nụrụ onye nwere ntị bịa nụrụ okwu ọdịnala. ụmụ ibe anyị ekene unu, ụmụ ibe ndị ndozi ọdịnala ekene unu, ụmụ ibe nwanne unu nwoke bụ nọ nso ekene unu, ụmụ ibe anyị si na ọ ga-adịrị unu na mma na anyị nwawu ndị ndozi ọdịnala Igbo. Ihe a na-eme karịrị akarị. Enwere ka oge si wee dapụtara m ntị ka m were mbụ oge dapụtara maka echebe mgbe ọ ga-adịrị anyị na mma. Enwere ike ndị mmadụ agaghazi ama mgbe ọ bụ na ndị oge na-aga aga, mana ọ bụrụ na emeghe onye ọbụla nwere ike ịfụ ya ma emesịa. Ọ bụghị mgbe ichewe mgbe ndị mmadụ ji wee teta ụra ka e wee mebe gbasara ozi ọma. Enwere ike ogbuo oge anyị sị ka anyị mee ya mgbe ọbụla anyị ji wee nweta oge. Nwanne udo dịrị gị. Nwanne anyị nwoke Chinọ. Ụmụ ibe anyị ekwuo ne mbụ mba tupu anyị a na-ekwugodo okwu anyị ga-akpọkugodi ndị ọkpụ na ndị egede, maka na ọ n'isi ha ka anyị si eche uche, n'ọdụ ume ha ka anyị si eku ume. Kpọkuo ndị mbụ, ndị gbadoro ụkwụ n'anị, ndị rụrụ ala Igbo ebe anyị zọdoro ụkwụ. Kpọkuo ndị amaala n'ọha nwa na asị na a na-achụ aja ikpe a na-ama ndị mmụọ. Kenezie enu n'ala. Anyị nwa na onwe anyị bụ ndị ndozi ọdịnala na anyị ga-eke na eke, kee na orie, kee na afọ, kee na nkwụ. Ụmụ ibe, maka ndị na-amaghọ ihe ndozi ọdịnala bụ, maka ndị bidoro sobe anyị oge na-adịghị anya, anyị si ka anyị kọwara ha. Maka na anyị na-anụ na enwere ndị ịma na nna agwa unu na isi mkpi dị na-akpa mkpi. Ndị mmadụ echekwa mahasị isi mkpi dị na-akpa mkpi. Nwa ọbụla ịzụ ha azụ, ọ bụ moto na-agba speed with a drunken master. Nwa azụ ha azụ moto na-agba ọsọ with a drunken, onye ṅụrụ nkwụ, onye ṅụrụ mmanya na-egbubu moto na-agba 300 km/h. Ihe na-eme anyị si anyị n'aka. Unu ama na ndị mmadụ na-aga na Nnewi na-agwa ha ha ekwekwene ka ndị ndozi ọdịnala bịa ebe a. Ka anyị imagine. Anyị jere fu Obi Nnewi, Obi Ruagụ. We go there to meet him. Ọkwa dị na Facebook ga-afụrụ ya, because anyị anaghị ekwu ka ịfụ anyị n'anya, maka na anyị nna anyị debere anyị ka anyị na-arụ. Ọ bụghị maka gị nwa. Ndị mmadụ gara gwa ndị agha sị ha, ịma ihe ndị agha gwara ha, a sị ya na-ekwe ihe ndị a na-eme since unu ji pụta ụwa, unu afụga na ụdị ha before, then kedu ihe na-agwa m? Kedu ihe ọjọọ ndị a bụ n'obi wee bịa na-eme ihe? Kedu ihe ọjọọ ndị a bụ n'obi bịa na ọsị na ha bụ ndị olumba, na ha bụ ndị nka, na ha bụ ndị nka? Na gịnị na-eme ndị isi ojii? Na ha bụ antikraịst, na ha na-ekwugheri. Obi ji aka ya wee kwuo, Obi na onwe ya kwuru na a bịara gwa ya. Obi ọfụrụ agụ. Ebere m na-emere ndị isi ojii. Ọkwa ihe a bụ na onweghị onye nwere ego n'ala Igbo na-enyere ndị mmadụ aka, because ọ bụ inye aka si onye ọgwụ ego. Yes, ọ bụ inye aka si onye ọgwụ ego na o mere nke ọ ga-eji ga-egbuo ga-ata ndị mmadụ a na-anwụ n'agụụ, na-anwụ everyday. Maka na anyị nwa gworo mmiri ugwu, gwuo mmiri ịsa, wee sị na ana ebe anyị si wee pụta adịghị mma, ka anyị nye aka wee dozie ya. Nna nwanne, ọ bụghị onye ọbụla ma ihe n'ụwa. Ọ bụghị onye ọbụla nọ n'ụwa ama ihe asị ka ọ bụ. And if onye ma ihe, you must respect. Onye nwa bụ ihe nna gị na-akpọ ohu. Ọ bụghị nke nwa bekee slave. Na onye fere eze ka eze na-eru. Nwanne, enweghị ihe dị izi n'ụwa. Ihe ọbụla bụ afụfụ ka ọ bụ. Anything as long because ọ bụ ohu, ahụhụ. Ọ bụrụ afụfụ, ọ ahụhụ. Mana sometimes anyị ịmagonu misinformation, miscalculation
anyị na-asụzi asụsụ anyị na-aghọtaghọ. Mana udo dị ebe ọ bụ na anyị na ndị nwe obodo ekwu na-ekwu ihe anyị bịara and ha marakwana na ihe anyị bịara. Onye ọbụla na-amaghị ihe bụ ndozi ọdịnala ya jụọ. Ndozi ọdịnala bụ ihe nna nna ya ha mere. Ihe mere unu ji wee daa ya bụ na unu amaghị ihe nna unu mere. Onye mere eji eme ọdịnala Igbo ọ dịka ọ bụ ihe ọjọọ. Enwere ihe ọjọọ dị ebe ahụ nwunne. Ndị mmadụ na-ekwu arụ, ndị mmadụ na-ekwu ahụ. Nwanne arụ na ahụ abụghị ofu. Arụ is the body, ahụ is the flesh. Arụ is body, ahụ is flesh. Na nwanne but these two things ịbụ na ịghọtara ya you na-use onye ọzọ ga-asị gị na arụ na ha echi bụ the a na-ekwugheri. There are two different things. Even ala na ani are not the same because one is land and one is soil. But then you nwere ike use ha because na ọ dị na the same place. Land na soil dị na the same place. But ị kwesịrị ịghọta this differentiation so that because ihe a na-ekwu na your mind n'ime obi gị onye nwere eche uche ọwụ na ịghọta ha distance uche gị agaghị adị mma, ọ gaghị na-eche ọfụma. Like ndị mmadụ na-asị Igbo na gboo nwanne the first letter bụ the important, ọ bụghị the middle and last letter. The first letter is the capital letter, so the I is more important than GBO. So Igbo is to separate because nna gị anaghị ekwu okwu nara n'iyi, nna gị anaghị anakọta pụta. Okay, mgbe ahụ nna gị nọ ha bụ ndị gboo that time? No. Then kezi ihe mere ebe ọ bụ na ha abụghị ndị gboo that time nna gị nọ ha abụghị ndị gboo that time na how can they come themselves gboo if na ha abụghị ndị gboo? Because it's ancient, they are gboo already, so how can they call themselves gboo? O make no sense. O make no sense. Igbo is to separate because the body already ahụ ohu ahụhụ sound similar. That means there is something wrong somewhere. You have to separate to be saved. For you to be saved, you must separate because the higher self is trapped in the lower self, which is the flesh, not even the body. You got to go. That's why nwere ndị ụka na-achị gị flesh to flesh, ntụka bụ ntụka ga na-achị this that na-egwugheri because ha ama ihe ha na-eme pọtụ ngụwa na onwe gị amara ihe ha na-akọ. You got to go. So all these things bụ ihe ndozi ọdịnala bịara ka anyị dozie omenala anyị mebiri emebi eji azụ ụmụazị because ị gaghị asị m na ịbụ eze ịbụ a custodian of a people because aha nyere gị this coming generation n'aka because our educational system, gịnị bụ education? To educate, to cultivate, to make the human being good for the self and for the society, to develop the person. The same way si develop ụlọ, the same way si develop a computer, the same way si develop ihe niile, or the same way si develop the mind, all the same way ka everything work. N'ime isi mmadụ ịma na anyị na-akpọ arụsị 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 until you separate these two words, arụ ya na isi, then ịghọta na ịga n'ime isi gị na enwere body again inside the brain a na-akpọ pineal gland. Ọ bụ ihe a ka a na-akpọ arụ isi, the body of the head. Gịnị bụ isi? Isi wu God with small letter. Then Chukwu wu the God with big letter. Then Chineke bụ the Lord. These are different things inside that your mind. Eji wee sị gị na the body is the temple of God. Ọ bụrụ about the flesh or the body. It's about the body inside the brain, which is they call pineal gland. Ebe ahụ sị na Moses nwetara iwu iri, onye nwa ka nna gị rụrụ kpọọ ya arụ isi a na-akpọ arụsị. Ebe ahụ ka osu bi, osu bi na arụsị. This is nothing but symbology. All symbology ka a na-ekwu maka ya. O ji wee sị gị Igbo. Kedu ihe bụ ama Igbo? Ama Igbo wu religion of the Igbo people.
because ọ bụ ama Igbo. Ọ bụrụ na ị mara ihe bụ Igbo, then ị marazi ihe bụ ama, then ị mazie na ihe a na-agwa gị bụ how to separate. Kedu ihe bụ ibu na arụ? Ị mara ihe bụ ibu na arụ, ị mara ihe bụ resurrection, ị mara ihe bụ construction, because resurrection is construction. Ọ bụrụ na ị mara ihe bụ ibu asọ na ibu dị asọ, ị mara ihe a na-akpọ crucifixion, ị mara ihe a na-akpọ mmadụ ịbụ asọ mmiri, ị mara ihe ọ pụtara. Ọ bụrụ na ị mara distance, nwanne, I tell you, you will be the man you have to be, because Igbo is based on symbology. That's why eji ana aka ịtọ, that's why eji awa ọjị, that's why eji aga ọfọ. All these things are symbol, that's why eji achụ aja. Ọ bụrụ na ịghọta distance, nwanne, I tell you, o nwere ihe ị naghị emenwu n'ụwa. Ọ bụ ihe ndozi ọdịnala bịara. That thing you have, ọ bụ ihe anyị bịara to tell you the meaning. That's why we are here. Enwere ihe ọzọ. Ọsọzie gị echi ịba uru ịba, ọ chọghị ịchọghị ịba uru ịchọghị ịba uru. Ọ bụ your own personal problem. Ọ bụrụ nke anyị, our work we have done already. Anyị emego ọrụ anyị, so ọ dịziara gị nwa, because nobody can force you to do anything na-achọghị ime, because as long as your mind never get to that level, ị gaghị aghọta nwunye until the mind, because the message will for those who their mind already open for this thing, because life is a stage. You got that? So ihe ndozi ọdịnala bịa for interpretation of this doctrine, so that ka ọ bara anyị nwa bụ ndị enyere this doctrine uru bụ ndị Igbo. So unu na-ekwu Igbo gboo nwanne, it makes no sense. Ọ ga-drive gị away from reality, because mmadụ agaghị nọ nso agaghị anọkọta ọsị ya ugbo ebe ọ bụ na these people founded this institution. That means they are not Igbo, they are the people. So what makes it Igbo then? You can call it Igbo now, but then what do you call it? Mgbahagba. So doctrine ahụ, you must understand the doctrine for you to understand the Igbo. All your responsibility to do them. That's why you were going to say na ọwụ na iwe eze, ọwụ na iwe obi, ọwụ na iwe ọba, nwanne, ọwụ na ịmahọ ihe nna gị debere gị, nna nwanne, kedu ikpe na ihe ga-apasịrị anyị nwa bụ ndị na-eso gị n'azụ? Kedu ihe? Because mana ihe mere ndị Afrịka anaghị aga n'ihu bụ because of na ha ama ha na this life will transcend, also relate ka ọ bụ onye gbaa onye ibe, onye gbaa onye ibe. Ọwụ na ndị bụ anyị ụzọ anye ha anyị correct information, nwanne, nwekwa ebe anyị na-eje. Life enweghị automatic growth, there is no automatic growth. This is a cycle. That's why amụọ gị agụọ gị aha, afọ aha a na-agụ gị nwere reason why eji agụ gị ya, all to fuse you to the direction. That's why you enwe ihe a na-akpọ ọgbanje. These are collision because of the past and the present, because all transcend. Anyị ji enwe ikenga, all transcend from old to new. Eji wee sị gị na enwe ndị na-enwe pathological reincarnation, so that all those problems, if you have them, ka ị mara ihe ị ga-eme, is about self. But anyị na-emezie practically ka enwee ike inwe practical culture, because without doing this thing practically, anyị agaghị enwe ihe na-akpọ practical culture. That's why eji enwe Jizọs n'ụlọ ụka, ebe a na-eri oriri, ebe a na-eje ụlọ ụka, because if you remove those practical fake fantasy, ọ bụrụ eziokwu ọ fantasy, but if you don't have them, na nwanne kekwenye is culture. Where is culture? There is no culture. Ọ bụrụ na i remove all these things, ihe Islam na-eme na every Friday ha gaa na Muslim jekọ isi naanị, iwepụ datin, Islam disappear. Iwepụ this chọọchị ndị na-aga Sunday, Christianity disappear. So ọ bụrụ na iwepụ all this practically goji na all those things ya na-eme, omenani disappear. But ihe anyị na-ekwu bụ na we should know this thing. Ọ bụrụ na anyị mara ya, then anyị hapụzie those importance anyị na-enye, ma na ihe ahụ celebration, na ihe ahụ feast, nothing but that. Then we begin to construct inner self, so that the enwe ike ịrụ the body we are talking about, which is the inner, the seat of soul, the kingdom of heaven. When we keep build, because ihe ọ bụla arụrụ arụ n'ụwa came from creativity, which is the seat of soul. Onye nwe na-eme everything. Without that, na adịghị activate. Nwa nkwe ihe na-akọ nwere isi. So ndozi ọdịnala bịara like Igbo doctrine, our own written doctrine, ga-ekwu maka anyị nwa present our way of life to outside the world. Ọ bụghị nke ha gwara anyị agwa. No,
anything that demoralize us, we don't take it. If you like, you believe it, but in the doctrine of ndozi ọdịnala, no. Enwere ihe anyị ji eme because ihe anyị na-achọ to cultivate the children, unborn children, so we don't give them information ga-eme ha ka ha dị demoralize. Onwere uru ọ ga-abara ha. So onye ọbụla nọ n'ala Igbo mana ọ na Nnewi ma ebe ọbụla ọ nọ si ya amaghị ihe ndozi ọdịnala bịara. Ihe anyị bịara bụ ka ọ dịrị gị na mma, dịrị ezinụlọ gị na mma, dịrị ikwu ibe dịrị mma, dịrị ikwu dịrị ibe mma. Enweghị ihe ọzọ anyị bịara to tell you what you have already, because ọ bụrụ na anyị nwere ihe anyị agaghị na-ata afụfụ. Ọ bụrụ na anyị nwere ihe anyị agaghị anọ n'ụdị twice wee nọdị na nwanne. Go to Nnewi, jara Nnewi, ihe ọ na-ekwo na Nnewi na nna nwanne sọsọ obere ihe anyị mere na Nnewi. Go to Nnewi. Somebody kpọrọ m yesterday from Nkwọ Nnewi. Yesterday somebody kpọrọ m yesterday from Nkwọ Nnewi na-atị m na nwanne na Nnewi niile agbaka na ọkwa Nnewi dị center ebe a na-arụ ihe niile a na-arụ na Nigeria. Indigenous industry na Nnewi ka ọ dị. Mana somebody called me from Nkwọ Nnewi because ihe ndozi ọdịnala na-eme na Nnewi. So ọ bụrụ na anyị jiri aka wee bido nwanne, enweghị ihe anyị na-anyị ga-emenwu asị mmadụ because ka ekere gị ka ekere Okeke. Onye ọbụla nọ n'ụwa bụ otu ahụ ibie dị ka ọ dị, kama na ngwana na-anya na otu anyị si wee nọdị nna ebe ọ bụ na ndị eze bụ ndị dị custodian of this theology, because you must know about theology because it's science on its own. You must know about religion or a science on its own. You must know about culture or a science on its own. Numerology, numbers, ihe niile bụ science of mind cultivation. So ndị eze enwere ihe eji wee chie ha eze because ọ anyị nwa bụ ndị na-eso ha n'azụ. Ọwụ ha nwa ka ọ dị n'aka is their responsibility to cultivate us. Onye eze wetaziri ọjị nna ya nyere ya maka na anwụ na-awa awa n'ụtụtụ, anyị ji wee wụọ ọjị. Anwụ si na oji wee wapụta, anyị wee were ọjị wee waa wee na-egosi gị ka nature si arụ ọrụ na itete na asị na agụghị ụzọ agụghị ọnụ. Ka onye eze wachara ọjị ọ sị n'afọ a Jizọs, odoge anya na ọjị ọ na-agha ọghọtaghị ya. Ọ bụrụ na Jizọs ọ bụ eziokwu na ọ bụ asị, mba, disi ọjị kedu ihe o nwere ime with Jesus? Ọ ya ka a na-ekwu. That means this eze na-ebelieve there is something greater in ọjị, because adding Jesus, which is the Christ of the church, adding it inside the ọjị onweghịzi meaning. O mekizi ma chọọchị nwano ma ọjị nwano become useless. Ịghọta? So ọ bụ about you ichi ije chọọchị ije enweghị onye ji gị aka. Ichi worship Jesus worship go, nobody is owing you. But ihe a na-ekwu ọ bụrụ na ị chọrọ ịwa ọjị, then ịwa ọjị ịwasie ọjị because ndị na-eso gị n'azụ chọrọ ịmụta ihe ahụ ị na-eme. Because ọ bụrụ na ị nwụọ, those people that will come after you, what are they going to follow? Onye jebere ihe nyuchie nche ụzọ ọ bataba oju ijiji. So ọ bụrụ na ị dị ndụ, you don't lay any foundation for upcoming generation. Nwanne ichi ịma ihe ga-eme echi, nere anya ihe na-emeta. Ị chọrọ ịma ihe ga-eme echi, nee anya tata. Simple as ABC. There is no automatic anything in life. No. Ị chọrọ iburu 5 bottles of kaikai dewe na tebụl gị, before ị ṅụọ ya na kaikai ahụ anya na the percentage of the alcohol o buru ya. Ịṅụsịa the kaikai, this percentage of alcohol ga-aba gị n'ime. So kee ka onye ṅụrụ 5 bottles of kaikai ga-esi behave. Nwanne ịṅụsịa the kaikai, that is how you are going to behave. No two ways about it. Enweghị anything a ga-add a ga-ewepụ. Nwanne ịṅụsịa the mmanya will become drunk. Pure truth. So echi ime echi chiri kịta Maria, ọ bụghị about, ọ bụghị maka ị na-eje Islam, ọ bụghị maka ị na-eje Judaism, ọ bụghị maka ị na-eje Christianity. No, it's about ndozi ọdịnala Igbo. Mbọsị ọ bụ na m bịara na ụlọ ụka ụnụ gwa gị maka ọdịnala Igbo, were mma gbujie m ụkwụ. Mbọsị ọ bụ na m bịara na your church preach about against Christ or about ọdịnala Igbo, were mma gbuo m n'ụkwụ.
but ọnwụ nọ na ana Igbo, yes, because ana Igbo isi ebe enwere ama Igbo. Ama Igbo bụ the doctrine of ndị Igbo. Ebe ahụ ka anyị gwa ka ezi ozi ọma gbasara Igbo. Ọwụzie na ịchọ ịnụrụ ọgwa na ịchọghị ịnụ ifuchi aka na ntị, maka mgbe ị na-ezi ozi ọma enweghị ihe m gwara gị asị m ga-ezizine. Ị na-epirichi Kraịst asị m ga-epirichine. Ị na-epirichi Allah asị m ga-epirichine. Ị na-epirichi Yeshua asị m ga-epirichine. No, but ihe ị na-agaghị eme bụ iwere the doctrine of Igbo try to join it with this thing. No, because my children life is in danger, because that is ihe na-akọ. Ị gaghị ewere window Vista and window XP ti na computer at the same time. It will not work. Antivirus, two antivirus cannot run inside a computer at the same time. Never. Ndị ojii nọ na America na complain. Ndị ojii nọ na South Africa na ịjụ ha sị na America the system this onye complain. Ndị ojii nọ na Nigeria na complain. Ịjụọ ya onye complain. Ndị ojii nọ na South Africa na complain. Ịjụọ ya onye complain. Ndị ojii nọ na Brazil na complain. Ịjụọ ya onye reason. Ndị ojii nọ ebe niile na complain. Ịjụọ onye reason. But the simple reason is the culture of African people is no more. Because ndị agha nọ ebe ahụ had it been na African culture still remain, oya ka ha ga na-use there. But ha enweghị nke ha dị ebe ahụ abanwu ha n'isi, because the system e created ebe ahụ created against them, so them flash it with the educational system, because every system must represent somebody. Every system must, because arụrụ ya arụ nwanna ya bụ box is like building a box. This box arụrụ ya arụ enwere ebe etiri nke a, nwe ebe etiri nke, nwe ebe etiri. So every system ọbụla nwere ihe o represent, o nwere ndị oge represent. So all those ndị ojii nọ outside Africa, the system that place ha nọ represent your hand. So ha maka ọ dịrị to create a system within a system, because virus bịa na kọmputa ọ na-ebugodo ụzọ claim na ya bụ part of the system. Before mara ihe na-eme o may override the system, contaminated the system. You got that is pure absolute fact. Now ị gaa na Africa, most of African country, Islam bụ a different ideology, Christian bụ a different ideology. Onye nkịtị bụ an Islam is like onye nkịtị bụ a Christian. But na Africa ị ga-afụzi Islam, onye bụ Islam, ordinary person bụ Islam now believe na Islam bụ the best way to see God. Nsogbu adịghị. Onye Christian believe na best way to see God. Also na Africa ka a ga-abịa ewere onye Islam believe na onye Christian bụ a sinner, were mee security to the Christian man. Ewere Christian believe na onye Islam bụ a sinner, were mee a security man for an Islam. Isi adịrị anyị mma. Ọ bụ ihe a bụ ihe ị kwesịrị ị na-akwụ maka ya, because onye na-eti isi anyị mana onye ọbụla anaghị eti, onye nkịtị ka m na-ekwu, anaghị m ekwu maka ndị ma ihe a na-eme. Ana m ekwu onye nkịtị na-eti isi anyị fụrụ onye na-anaghị eti isi anyị asị onye iro. Kedu kwenu ka a ga-esi wee were egbe nye ya rank si ya jee protect onye ọ fụrụ asị enemy, jee protect onye Christian fụrụ onye na-eti isi anyị asị onye ọjọọ, but ewere egbe nye onye Christian si ya jee protect onye na-eti isi anyị asị. But I have for this thing. I have for here. All this thing ka ị kwesịrị ị na-ekwu maka, because this is immediate virus. Ihe ahụ immediate virus. But ịfụ ya ị na-ene anya ebe ọzọ, nke ahụ eburuga. So ụmụ ibe, ideology, how to, a magical method to trap spirit down. You got that? So everything about culture, religion, all tactically maneuver to trap the spirit. So once somebody is been developed with Islam, ọwụ na onye nkịtị, ordinary onye na-eti isi ala, otu aha ka ọ dị
the same thing with the Christian, the same thing with the Jewish. So onweghị mgbe ha na-abụ mmiri na ose, mmiri na mmanụ anaghị adịkọta ọnụ. Ha nwere ike inwe a place have peace, yes of course, because if you go to Thailand you will see these things, but the institution must have ebe o basiri, the institution must have where they base, so that the children of the country ga-ama ebe ha na-eje. But ị gaa na Africa, most of African country enweghị a system of cultivation. Ihe ha nwere ordinary government. Government is nothing. Government without a culture and religion is absolutely nothing. Iwepụ religion and culture from government is useless. Ngwa negodo anya na Africa now, ọwụ na ọ bụghị Muslim, ọ bụrụ Christian, ọwụ na ọ bụghị Christian, ọ bụrụ Judaism. Nna nwanne, so anyị need rocket science if na Africa anaghị aga n'ihu because of simple that na ya nwere a structure to develop the mind. Ọ bụrụ na ị nweghị a structure to develop a mind, you can never build a computer, because computer is the mind. All your mind is a computer. Ọ bụrụ na ị meghị understand the structure of your mind, how can you put pieces together to work? Ọ bụrụ na ị nweghị a calculative system, how can you replicate what you don't have? Because ana m ajụ ajụjụ. You cannot replicate what you don't have. Ọ mmadụ rụrụ kọmputa ọhụụ ndị mmụọ. Kọmputa ọ dịkwaghị ebu ebu ọgwụ ha ji. Kọmputa akwụkwọ ha mango. Kọmputa, redio, even redio eji ekwu okwu. Ọ mmadụ rụrụ ya based on his own imagination. That means you can only give what you have. So ọ bụrụ na ị nweghị this structure to develop the mind up to standard to create, nwanne, you have what you have today. So it's normal that we have all the normal na anyị nwere ihe anyị nwere. So mmadụ a complains na ekwugheri. Don't make excuses irregular slave. That is bunkum nonsense. Ọ bụ onweghị, it's rubbish. That is excuse for nothing sake. Excuse after excuse after excuse after excuse. Ejiri anyị na America, ejikwu anyị na onwe president onye ọcha na-achị n'ala Igbo, enwe onye ọcha na-achị na Nigeria. Ọ ga-asị gị na because of the colonizers. Okay, because they enslave us. Onwezi anyị na-eme na America. In Nigeria, Africa as well, because they colonize us. Enwe ihe anyị na-eme. Now look at. Now what then where the president do eme na? It's better we die. Ebe ọ bụ na if we cannot do anything because never are enslaved, we cannot do anything because they colonize us. Where's ihe anyị ga-eme? Then why do you live if you don't have hope? If you don't have faith, why you live? Ọ bụrụ na ị nweghị okwukwe na these things you can restructure and change them, why do you live? Better you die, commit suicide and die. You got that? Ọ bụ onye ahụ the better no commit is because if you don't have hope, there is no need of living. There is no need for living. Simple as ABCD. Onye nwere plan nwere ebe ọ na-eje, onye na-enweghị hope enweghị ihe ọ na-akwafu. So if you don't have plan, nwanne is as somebody who believe in Jesus will come and take us. Ihe ọbụla ọ na-eme ọsị gị na Jesus will judge. Anything Jesus will judge, God will judge. You got to, so it's as common as that. Easy going, easy skanking, take it easy skanking. Yes, everything. Oh, God is good, God is great. God na how far na? God is good. Chukwu eze na ka ije, God is good. Chukwu eze, Chineke nọ n'ọrụ. Chineke nọ n'ọrụ. Onyenwa, that is it. Practical something nothing. Na ndị ndozi ọdịnala na-abịago now ka anyị dozie obodo. The same this good for nothing gara na-agba amasị na-agba ndị mmadụ na ọkwa otu a ka ọ dị na mbụ. Iche ịma ihe na-eme taa mara ihe na-eme na mgbe gboo. Mmadụ asịzinara onwe ya asị the same way they came today to go and tell people evil against evil, bad against bad every day about ndozi ọdịnala is the same way they sold your ancestors, in the same way they lie about their ancestors, is the same way, because inside the mind there is everything.
Inside your father's land there is good and evil and everything. Unless you suppress this evil, you can never see good. Because ọ gwara gị ndị ụka sometimes ekwu eziokwu. Ọ sị gị don't eat from the tree of good and evil. Don't separate the mind. Don't ever separate the mind. Obi na-abụ ndị Igbo na-akpọ ya onye obu ya abụọ, onye iru abụọ, si na okwu nna ya abụghị ilu. Onye iru abụọ, onye of the tree of life. Ọ bụ onwe ihe ọ na-agba gị, nothing more nothing else, because ị gaghị aghọta m ihe dị n'ime dị akwụkwọ. Onye iru abụọ, no. Ọ sị gị don't eat from the middle. You can never be in the middle. Put it one, don't separate it. Because ọ ihe ọ gwara ha, ọ sị ga eat everything in the garden, but don't eat the tree of good and evil. Never you. Never you. That's why ji wee sị gị na don't judge, for you shall not be judged. Simple. Ọ bụghị because of na mmadụ bịa maa gị aka ntị ị gaghị amakwuru ya. No, ọ na-ekwu maka your own mind, not maka ndị ọzọ. Your own, because ị ga-ejechite, can you save me? I will save myself. So you have to save yourself. Every word in this life is about individual, not external. So okwu maka gị nwa, ndị iru abụọ ihe a na-ekwu maka ya. Soro mmụọ gbuo mmadụ, soro mmadụ jee mgbaru. Ọ ha nwa ala adịghị mma. They are them. But a na-ekwu ọ dị ka a na-ekwu ka a gbaa mbọ ka obodo anyị dị mma. Gaa nene the message of ndozi ọdịnala from the beginning to today. Mụ na gị na ebe a is about development of ala Igbo. Nwanne, ị gaa na university, ọ bụrụ na ị nwetaghị the record enidri, agaghị eme gị admit. Also in Africa, somebody want to be admitted in a university without getting the mark. Ị chọrọ ịga university but enweghị the mark to be admitted. Ịtọ na ọsị na ndozi ọdịnala bụ nka because you don't have the mark to be admitted. Na nwanne, here you can never do anything without discipline. Ndozi ọdịnala is based on discipline. Ime here we remove you because if we want to go and develop the land, ondara ka anyị ha ga-eji wee mee. Ondara ga-eme the thing. Tell me, if we are not structural, if we are not disciplined, then we are as good as nothing. We hide the of our if we cannot control discipline in a group of ndozi ordinary, we don't trust us. I trust trust. Why not trust? If you trust any group without discipline, you are on your own, because unstable mind can never do anything stable. Never. Onye nwe ihe ọ bụ enwe ihe ọ na-akwafu. Onye nwere ihe ọ bụ enwe ihe ọ na-akwafu. So any unstable group will never give you any stable something. It's impossible. Not today, not tomorrow. So that's why in ndozi ọdịnala, if you don't follow the rules and regulation of the principle of your own mind, because all your mind ka na-ekwu maka obi gị, obi gị, ndị Igbo ji wee sị ada obi, mana ndị mmadụ agaghị aghọta nwunye because o tere aka. Mana ndozi ọdịnala na-abịa, enwere obi nwa ada obi, ka ihe ji wee nwee obi na ada obi. Mana ndị mmadụ nwere sentiment and emotion, so they never even conquer the Jericho a na-ekwu maka ya. Ha conquer the evil because ha chere evil na outside. Ọkwa sị gị na ọ bụ agwụ, ọ nọ n'isi gị. Ndị mmadụ aghọta ihe a na-agụ life and direct. Ị ga-ebugoro ụzọ conquer go the kingdom inside your mind, because all that one but the evil that will go outside and tell oke nọ na ama gwa ya na azụ dị na ngịga. Oke dị n'ụlọ gwara oke dị na ama na azụ dị na ngịga is within you. Your land is been destroyed by yourself, nobody else. Because ndị agha na-eburu ego na-aga etinye na Western Bank, they are your people. Why na ha ezuru the money, made the money invest in that land? Because they never even believe in that land. Most of these governors nwechara white Jesus hang in their wall. So if Jesus, white Jesus bụ the God, so the land of white Jesus ga dị safe for their own looting. So that's why ha ji etinye their money in the land
of white Jesus, so that because that place is safe, because Africa will land of devil, so ha enweghị ike itinye ego na land of devil. That is what they believe, that their belief system. Because ọ bụrụ na o were picture white Jesus hang ya na wall ya, were mmụọ ọma ji mma na-asụgbu ekwensu, which is black, which is nwere mpi, hang ya na wall ya, then kezi ị na-ekwestion na o tiri ego na Swiss bank. Why do you question that? Why you question na ogoro ụlọ na America go na England? Why? Because he never even believe in his own shadow. O believe na his own shadow. Because why? Omoro why he is black. O nwere nke m fụrụ sị na how black because na ha si how white how Igbo ndị ọcha na ha si na Israel bịa ruo na ana Igbo anwụcha ha jiri oji. Okpu okpuru ede agadi nwoke. Agadi nwoke kpu okpuru ede, ọ sị na ha si na Israel bịa anwụ chazie ha, na ikpe ndị Igbo bụ ndị ọcha na anyị si na Israel bịa anwụcha anyị jiwezi oji n'ọya nwa mere anyị ji eji oji, na ndị Israel na-acha ọcha because of that, na anyị bụ ndị ọcha. Amaghịzi m ka ndị Afrịka ndị ọzọ si wee bịakwa, ha ndị na-esi Israel ma imi eburu ibu, otu a imi eburu ibu ka imi onye Israel aha buru ibu, ịghọtago otu ọnụ ya buru ibu ka anwụ chakwara ya chachaa ọnụ ya chasa imi. Ọwụ ndị a bụ ndị ji custodian of your land. Nwanne ichi iwu mmadụ naanị inidi because ihe the reaction anyị na-eme na awụzi ọwụ the effect of a cause. Is an effect of a cause. Because we don't study these things very well. You hear about cause and effect. Everything about life is based on cause and effect. Because character is based on effect. Behavior is based on effect of a character. There is character and there is behavior. That is cause and effect. You got to go. So I want to nwere cause, you gaghị enwe effect. So ihe anyị na-eme today now as behavior ka anyị si akpara m agwa. Something that is been fed the guy the thing through information, through culture, through religion, through everything. Then all reaction ka anyị na-emezi ha na whether of freedom fighting o, whether ndozi ọdịnala o, whether ihe ọbụla anyị na-eme is a reaction. So ihe na-ekwuzi bụ na this your reaction. Have you gone to study the past to restructure the past? Then you can react differently to connive and join with where you came from. You may have this thing. So in I react go based on onye nwere ebe ọ na-eje. You got to go. So anyị furu efu absolutely, because the information is almost gone before ndozi ọdịnala bịa. The information is almost gone because ọwụ na ọ nara nothing more. Because nwanne otu iwe onye Igbo ọsọkwa gị unless me mere Michael Jackson, he change your color to become, he change your color ted gị. But as long as, because if you go to America, ndị ojii still counter racism. Ndị na Brazil they still counter racism because this racism is a consumer plan. So ndị ahụ mere the consumer plan, it will continue going. Ọ naghị ana. So ọ bụrụ na gụnwa na onwe gị bụ onye Igbo, ị nweghị an institution that will define, design or speak about you, whether true or false. Make it a doctrine so that people will follow it, to identify with it. Ọwụ na inwe here nwanne, your children will counter these things because all those people echoed into this racism as a consumer plan. How as an ordinary church person carrying white Jesus in their house, amara ihe na-akọ. So ibi echi ọ ga-asị gị black schwarz, black sheet, go to your country, this that, they will tell you that. And then after they tell you that, you found out that you don't even have where to go. That one got the worst that time because you don't have nowhere to go. All the easy to say, hey Igbo, what is important about Igbo? Forget that. No problem. We can forget it. But in future, you will go to America. Only white person will tell you go back to Africa. You go to England after your father's rich. Your father is rich. No problem. Stole all the whole money from the village. No problem. Go to England. If after, with that your Bentley, you come, they will tell you, no, black people here, no. Then that's your money nko. Ego ga ahụ nko. So only what how the consequence nwanne already you are in hell. Ihe na-ekwuzi Igbo an Igbo ọgụ. Ndị Igbo si an Igbo ọgụ.
si to separate, because ndị Igbo na-asị ịmụ nwa sharpen the child, ọ bụrụ about giving birth. Sharpen this child, ọ ihe na-ekwu maka ya. Igbo separate and be saved, because only the separated one will be saved. The savior are the separated one, because they are only people that will be saved. What about the identity is about the message. Ọ bụ message nna gị na-ezi gị ozi. Asụsụ Igbo niile bụ ozi ka a na-ezi. Ozi ọma ndị ndozi ọdịnala ji wee bịa. Ọ bụ ozi ọma ka anyị ji bịa n'ime mmụọ na eziokwu. Ọ bụrụ asị, ọ bụrụ maka asị dị na religion, ọ bụghị maka asị dị na culture, ọ bụghị maka asị dị everywhere. Na ihe anyị na-ekwu bụ ọ baara gị ọba. Achọrọ m ka m gaa n'ala Igbo na-agagharị everywhere m chọrọ. Agaghị m afụ ndị na-ata afụfụ, agaghị m afụ ndị na-ebe akwa. Ọgụgụ na inweghị ego irijuo afọ. Ọ bụghị about catch money. Enwere ndị ga-adị opportune to have access to just create something to exchange them with cash money. Nwee ndị agaghị adị privilege, yes, but at least enwere ihe anyị na-akpọ societal structure. Ndị Igbo na-akpọ ogbenye na ọgaranye. Ogbenye na ọgaranye, onye ọgara nyanye ndị society na-azụ de a ihe nwa bekee na-eme today under social structure. Ndị Igbo nweburu ogbenye na ọgaranye because that is our social institution. Anyị nweburu ya enwe. So ọ bụrụ ihe ọfụ, onwe ihe anyị na-ekwu ebe adị new. Ihe ọbụla anyị na-ekwu bụ maka ọdịmma nke Igbo. Ọ bụrụ about countering your religious belief, no. But onweghị mgbe anyị ga-eji wee kwuo maka ọdịnala Igbo without talking about religion. Is impossible. Ọ bụrụ because na anyị na-challenge your belief, no. Anyị na-challenge the lie of the status quo. We challenge the lie of the status quo. Ọ bụrụ about what is written in the Bible. It's about practical religion being practiced in our land. It's as simple as ABCD. So all the debate is a confrontation. Ọ bụrụ na ị nwere more argument to debate and tell us how are we going to be better, na bịa gwa anyị. Ọ bụrụ just to defend it undefendable. Gwa anyị si anyị na this thing dị mma, we have to do this, we have to do that. But ọ bụrụ na ọ dị gị mma, obi mma na ndị mmadụ na-eme enweta 1 naira because ha ama ha na-asị dị ebe ahụ, o je were nye pastọ ewere ego na-agbara nnukwu moto na-eburu ụmụasa. O nwere kwa osi bịa na chọọchị sị na ime na-esiri ya ike, pastọ na-etiri ọ complain ọrụ pastọ etirie, ọ complain pastọ etirie ike a ka ikwuo okwu ọsị gị man of God o threaten gị with the devil, ịgbapụ ọsọ bifo ịmara ihe na-eme o tirie ụmụasa nọ na village. So ọ bụrụ about this thing, ihe a na-ekwu maka ya maragodi na practically na there is a lie in this thing. Ọ bụrụ about your personal belief. Ọkwa one of ndị chọọchị, ndị pastors, ma ndị pastor ma ndị fada, ha mere accept that there is too much lie in this system. Now mechanic ekwezi anyị mara ndị bụ ndị ara, then how are we going to leave our children? Ke ka ga-esi amasị nke bụ ezigbo? Then how do we tell our children the real one if we don't know? Because anyị amazighị ndị bụ ndị eziokwu na ndị ụka anụ ya, we don't know. So anyị adịzighị safe to send our children. Ije pass ọnwụ na fada na-akpọcha coat n'abalị gaa klọb na-agbu asa, ma fada si ya na fada ọ na-anụ nwaanyị, ma fada amụchara nwa na village. Ndị pastọ tụsịrị mmadụ ime. So how do kwenye ka ị chọrọ ka na this thing? So kedu ka anyị ga-esi wee trust our children future inside these people? Because pastor bụkwa moral, ha nwa na-eme like mgbe ndị ochie ọwụ ndị osu moral direction, ndị fada moral direction. So how do we leave our children na this moral? This man is immoral. Ndị fada na ndị ụka na ndị chọọchị they are immoral. So how can you leave your own children na this hand every morning ọ na-eje Sunday school? Ịmaha ma o je ebe ahụ a na-adụ ya aka, ịma ihe ọ na-eje eme ebe nwa ga-erube 14 years mgbe ọbụla ọ nọ n'ụlọ ụka, nwunye gị mgbe ọbụla nọ n'ụlọ ụka, ịmaghị ihe na fada na-eme ebe ahụ, ịmaghị na pastọ na-eme ebe ahụ. Na nwanne mekanik ekwezi anyị mara ndị bụ ndị ara, anyị ahapụgo ha for so many years. ọwọkụ ndị ụka buru nsogbu bịa na ndozi ọdịnala. Ndị ụka si na ha nụrụ na enwere ndị na-egbu mmadụ, ndị ogbu ara ọbara batara n'obodo. Mana ebe ahụ si dị awụrụ awụ mgbe ị na-abịa ebe a bifọ, ka ebe ị na-abịa ebe a bifọ,
mmiri ọ na-egwe gị bịa hie ọkwa mmiri ka ị na-eji ụgbọ mmiri were abịa ebe a kịta na ị gara ụzọ awụrụ awụ wee bịa so ọ dịkwa mma ibu dị ọbara wee rụọrọ gị ụzọ ịfụrụ ụzọ ebe isi wee bịa na-atị na ụgbọala ọbara ebe anụ nwe edere ya ndozi ọdịnala ebe ahụ ị na-eje ụka edere ya pentikọstal ọgbarụsụ Igbo pentikọstal ọgbarụsụ Igbo St. Michael ọgbarụsụ Igbo anyị gbawo ndị mmebi ọdịnala mana anyị dere nke anyị ndozi ọdịnala Igbo nke wadere nke gị St. Michael Catholic Church St. Michael Catholic Church ọ bụ asụsụ Igbo gwa m ka nnụ mana ndozi ọdịnala bụ mmebi omenala Igbo kwa ya ndozi ọdịnala bụ mmebi ọdịnala mana St. Michael Catholic Church bụ ndozi Igbo ka ị hụrụ mbọsị ọbụla anyị bido chebe echiche mana mbọsị ọbụla onye ara mụtara ya bụ onye ara from that day ara ya anago mbọsị ọbụla onye ara matara na ya bụ onye ara from that day ara ya ana ọ bụ ihe ndị Igbo kwesịrị ime ka ha mara mgbe onye nzọpụta bịara ka ha mara mgbe onye nzọpụta bịara ọ bụrụ about somebody somewhere with wind onye ọcha ga-eji long hair bịaba si na ya I am Jesus Christ abịago m ịkpọrọ ndị nke m na ndị be ya nwadịkwa ihe ke ọnwụ na Jizọs na-abịa ọzọ nke ọ bịara ebe oji anya ọmana ọka why nọ nọhọ that place nye ya ego moto ejijebe must he come kedu ihe ọ na-abịa eme ọ bịara ebe a egbuo ọ na-abịa ọzọ why na onye ha ya ego moto ka anyị jiri jebezie die ghara ịbịawazi ka ọ na-abịakwara eme we can go there meet him anyị ga there meet ya na better a na-achị ọ ga-abịa ọzọ ọ na-abịa ime gịnị ka ọ na-abịa ime ọ na-abịa ịkpọrọ anyị nye gwa anyị ụzọ tell us the road we go gwa anyị ụzọ that place anyị agabazie na ama m ihe ndị mmadụ na-akọ akọ save your land and yourself that is the thing you can see your land and yourself the only thing you can see save them ị na-achọ gịnị ka save obi gị save your soul because if you save yourself then the soul is saved a na-akọtu ya nwanne ọnwụ dị njọ ọ bụghị na ihe mere bụ na ịma na religious doctrine you must have every character ịghọtago ị ga-enwe every character all these characters is like in a movie enwere actor nwee boss nwee the members of the movie so that's the same thing with religion because ihe our tactics ọwụ na ị na-watch movie now sometimes you watch the movie for long time ibido mebezie ka otu aha ndị movie ahụ si eme like Nigeria now ifu ka si agbazi lottery everywhere ifu ka esi eyi isi akwa anụ nwa na-eyi ndị ụmụ nwaanyị na-ebuzi isi ndị ọcha na-eti n'isi as beauty ụmụ nwoke na-ete bleaching cream na-aka avụ nku anya all these things they saw in the movie so the same thing with the church ọwụ na church categorize dark as evil then white as God then Igbo our African tradition as evil all ihe represented na the church you got to go then ndị a na-achụ aja ọwụ na ha na-achụ dị aja ha na-eme ya as if na the thing bụ ihe ọjọọ ọwụ dị aja with the problem not the way they do it o nwere ike gị na now asị na mmadụ na mmadụ na-ese okwu ịbịa that place echi ifu ebe edebere ihe dị ka ọkụkọ awụsịrị ọbara that means intention ya bụ ka ọ were dị ọgwụ mee onye a ihe ọjọọ ifuge so ịgazie na Nollywood movie ifu na ọ na-eme abịa akọ mmadụ ọgwụ na onye na mmadụ na-azụ anị akọ ya ọgwụ na nwanne whether you like it or not that is how your mind is formed so now traditional symbolizes evil to them that is truth we must be accept anyị ga-eme accept ike ụka agwụgo ndị a ọ bụrụ na ike ụka agwụbe ha ike ụka agwụgo ha but nsogbu dị because they do not know that in traditional ha mara ya ha ama ya as ihe ọjọọ na evil that's all your own because of ones if you want to save me you must tell me how to save me ị chọrọ isave m
why do you want to save me? How can you save me? Through what? The reasons you want to save me. So ọ bụrụ na ngụ nwasa na ị chọrọ inye ha ndozi ọdịnala Igbo, then let them see, because ọ bụrụ na ha afụhụ ọ ka mma na ha nọ with the demons hammer. The demons you know is better than angel you don't know. Ị na-agwa ya about omenala Igbo. Can you please explain this to me, omenala Igbo? Because for me, ama m omenala Igbo as ihe ọjọọ, ama m as evil na movie based on what people told me. So nke nwa na onwe gị sịrị practically na ịma about omenala Igbo in a good level. Ị gaghị abịagodi buru ụzọ ma attack nke ahụ nji, because ị na-apụ m nke nji nweghị nke ị ga-enye m. Adịbeghị m chọọ nke ahụ ị na-epresent me present. I am not sure of it first. Adịbeghị m chọọ of it. So why do you want me to throw away Jesus Christ and take nothing? That is as simple as ABC. Why do you want me to throw away Christ? And if anything I know about omenani is evil, and when I sleep I dream na-arụ ajọ nrọ mkpọ Christ save him, this ajọ nrọ will stop because in the name of Christ. Then if I throw away this Christ, that means automatically this evil and na-agbara ọsọ will come to me and live. Simple as ABCD. So the fear of that thing is the problem, not because of the love church so much. So anyị nwere work to do. That's why ndị be anyị nwanne ị na-ekwu okwu, you are wasting your time. Ikwusie that enwe village ị ga-eme gaa kwuo maka ọdịnala omenala Igbo, ha amapụ gị n'iwu na that village. Ofu onye anaghị esiri ọha. Ofu onye anaghị esiri ọha. Enwe village ị ga-eme ije buru ihe ha hapụrụ apịbịa dị ya. Ha amapụ gị, onye ọbụla nwụrụ ebe ahụ asị ọnwụ nke amapụ gị n'iwu na that village. Isi na asị tie ego. Because 99.9% of that village believe na Christ is the savior, na Christ abịago nwụọ kpochapụ ha njọ, na all those fetish ị na-eme bụ ihe rụrụ arụ na 99.9%. So only you will come and challenge 99%. Ọ bụghị about whether na asị ma eziokwu. No, that is the belief of the society. Una na nnukwu Igbo. Ọ bụghị asị ma ọ bụ eziokwu, but all the belief of the people. It's as simple as ABCD. So over about countering, because if you want to win, unless you want to be famous on Facebook, you talk nonsense, people will like it, because they fed up in religion, they are large in number. So if when you keep it on Facebook, go nonsense religion, yeah, people will like you and this that. But practically is you gotta sustain, because ndị nọ na side of that Christianity and Christ, they are many. And ihe otu esi arụ foundation ụlọ a na-arụ arụgo the house of their brain, arụgo within the structure of Christ. Even most of ndị asị na ha anaghị ejezi ụka, ha chi iri nri ha mee n'afa nna, ọchị iri nri ọkpọ ekpere ọmadị mgbe o ji kpa ọ chetezi onwe ọsị na dukat ọ na-asa ahụ, ọ na-agụ egwu dozienụ mmiri nnụnwa anyị butere n'iru gị, gọzienụ mmiri nnụnwa ka ọ bụrụ mmiri dị nsọ, gọzienụ mmiri nnụnwa anyị butere n'iru gị ka ọ na-agwọ anyị ọrịa, ka ọ na-achụpụ ajọ mmụọ. Mmiri na-agwọ ọrịa, na-achụpụ ajọ mmụọ. Onye asịrị ya anaghị ejezi ụka, ọfụ nwaanyị ọkpọ ya goddess. God is within religion. Outside religion, no God. God is created by religion, not outside religion. But these people is going out of religion and take only God. That means ha ghọtara ihe a na-akọ. They take only God out because they don't want to worship white man. Hi, because their anger is, why will you put this white man here? I will not worship this white man. Aga m eje buruzie arụsị nna m na village kpọzie Chukwu Abịama. Nwanne onye rere nkịta goro enwe ka nwere ihe ntupu. O were God convert ya to Chukwu Abịama. Just because of that white Jesus not there. I don't want to worship that man. Yes. Ọtọnụzie to Chukwu Okike Abịama. Ọtọnụ to Yeshua. Nwanne, Christianity is rooted in Judaism. Christianity is rooted in Judaism, which they use one book, Old Testament and New Testament. So onye rere nkịta goro enwe ihe ntupu na be ọmara ihe ọ na-akọ. Judaism is Christianity.
because Christianity is Judaism, is Abrahamic. Islam is Judaism, is Abrahamic, because Israel is in the Quran. Ọ dị na amara ọ na amaghị na Israel dị na Quran. Don't you know that? So that is one book, is sun, moon and star. That is what you see. Sun, moon and star created by one person. So isi naghị ejezi ụka maka white Jesus ịmapụta gwerezie God pụtara, that means ị ka nọkwa n'ihe a na-eme na ị ka nọ n'ihe a na-eme as simple as ABCD. So that's why ọ bụrụ about sentiment, ọ bụrụ about emotion. These are doctrine which is your obligation to understand them, because computer can only run with one system. You have been codified with this information in the Bible. Is your obligation to know them. Ima here, you nweghị ike iji another system in a computer, one computer, to have another system in one computer. It's impossible. Your brain is a computer running under this program, and you must use this program to develop yourself. It's as simple as ABCD. Ọ bụghị about Christ, remove the Christ, make it natural principle, then you put way into Igbo ideology, because everything in omenala Igbo is in the Bible. Everything is in the Bible, is in Quran. Everything in Quran is in Torah. Everything in Torah is in Hindu. Water is mmiri na ala Igbo. Water bụ mmiri. So because na akpọrọ ya mmiri, ọ bụghị water. Mba, it remains water. So always nwa ka ọ dịrị, what is the meaning of water in Igbo language? You don't have to take water and call it watery because you want it to sound English, you call it watery. No, ọ bụ watery. Water is mmiri n'ọnụ Igbo. So go and all your responsibility to know what is water in Igbo language, which is mmiri. Ome, gịnị wụ ome n'ọnụ oyibo? Gịnị wụ chi n'ọnụ oyibo? Because e nwere ike ikpọ na chi chere chi bụ Christ. Chi ahụkwa Christ o. Chi ahụrụ Christ. Ị nwere ike ịfụ Chukwu, isi na Chukwu God. Chi ahụrụ God. These things are because Igbo ideology is different, based on the same principle, but definition of this principle different. Because na West ọ bụ ọdịda anyanwụ, so their program the different, because the mind cultivation in the West is different from mind cultivation in the East, which is Africa. You got, because anyị nọ n'anyanwụ, ha nọ n'ọnwa, anyị nọ n'ife, ha nọ n'ọchịchịrị. So onye n'ọchịchịrị, his plan ga-adị iche. Onye nọ n'ife, his plan ga-adị iche. That's why o ji wee use white Jesus for image, because nọ n'ọchịchịrị, ọ chọrọ ọkụ. So ngụnwa chọrọ ọkụ nọ n'ọkụ, you need to use black image. You kwesịghị use white image. Ị nọ n'anwụ werekwe white image tinye, o nweghị isi na. So until anyị aghọta na one, this life is one, energy is one, everything is one, until then ka anyị ga-aghọta na ya agaghị ega ụzọ, anyị jekwa bidokwe n'isi ebe anyị kwụsịrị. Ọ bụrụ na ọ bụghị ya, anyị ga-anọgide ọgụ within ourselves till ụwa agwụ. You must give up that thing mere gị iji anụ ọgụ with your brother. Give up. Ibido n'isi making restructure. Ọ bụrụ na ọ bụghị ya, you can never have peace. Onye si na nne ya agaghị arahụ ụra ga-arahụ ụra. Nwata si na nne ya agaghị arahụ ụra agaghị arahụ ụra. So all that things jiggy that ties you down, that makes you enslaved within your own flesh, you must give it up. I want to give you up, you gaghị enwe peace. Until then, if anyị Chukwu ọ si ọ believe in Jesus, mana afa gị were ife anyị Chukwu na, so ka ekwe ihe mere gị believe in Jesus to make you heaven. The mind, inside your mind, the heaven and hell is the condition of the mind. Igbo land o nwere peace ebe ahụ, enwere dịka heaven ebe ahụ. So Igbo land is the mind, is your mind. Your mind is that Igbo land ị na-afụ, because everything ị na-afụ outside is within inside, because the eye ị na-afụ is a reflection
ikpuchi anya gị enweghịzi ihe ị ga-afụ na. So where is the heaven and hell? Close your eye, let me know whether you can see the heaven or hell. You got to go. So ikpuchi anya gị, ị gaghị afụ the heaven, ị gaghị afụ the hell. So what is the definition there? Gekwe ị ga-amanye with Christ. If you close your eye, how can you know how Christ look like? You got to go. So ọ bụrụ about heaven or hell, ọ bụrụ about Christ or hell. Ihe a na-ekwu maka ya how to control people. So here you are living under control mechanism. So nke a dị iche. Control mechanism dị iche. That one is the worst thing that can happen to human being. Because all na dey controlled by your own image and likeness, good and fine. But you have been controlled by something that look opposite to you. You have been controlled by something that is opposite to you, the worst one. What do you tell your child? This man is God. Okay, good. Your child will ask you, Papa, this man is God. I say, what about devil? Okay, who is devil? Okay, you guys are funny. You guys say they devil, but they were God, they were Jesus. You guys say they were devil, but they were Jesus. That is not true. If you buy a that man on a wall with Jesus, you must tell him who the devil is. Because you are na say I am the devil. Now gwa the man, gwa the why your side na. Gwa nwa gị nwoke si na ongunwa with the devil. Then ka mmari ihe ọ ga-agwa gị. Ebe ọ bụ na ị dị proud to say that Jesus Christ is the way, the truth and the life. Nsogbu adịghị. Nwa bekee from Rome created Jesus in their own image for their children to have something to seek on. I seek unto you, my Father, to ascend into heaven. You in Igbo land. Marty, do you know how many kilometers from Igbo land to Rome? Iburuzie mmiri na-eje ije meet ha na Rome. Nwanne si na ebe ahụ pụta. Maka na anyị agara m seminary school. I went to seminary school. So ama m ihe m na-akọ. Onye ọbụla sị na Jesus Christ is the way, the truth and the life. Nsogbu adịghị. I wish you good luck. But ebekwana here nye m nsogbu. If you chose in your mind to worship white image, good and fine. I wish you good luck. But don't come here gwa m na Jesus Christ is the way and the life. I can never come to your church gwa gị na omenala Igbo is the truth, way and life. But here in this page, ndozi ọdịnala nwe page ya, I can preach the gospel of Igbo, my ancestors, those who came before me, because of ihe anyị na-eme to restructure the culture, to cultivate the mind of unborn children, because our responsibility to pass this information to them. Ọwụ na ị ga-pass Christ is Lord to your children, that is a curse unto you, because the children does not look like that man with the long hair. Your children o nwere isi ogologo? Then why do you give them image that look opposite to their own image and likeness? Why? Kedu ihe na-eme ndị isi ojii? If you like, you believe in Christ, that is your own problem. But that image, no. Don't give them the image or draw good for you. Or if you are not a religious person, you can read the Bible very good and understand it. But if you are religion, you gaghị aghọta nwe. It's as simple as ABCD. Because once you are religion, ibagona these people are that is what the Bible even tell you. Bible tell you don't eat between the tree of good, of evil and the good. Bible said it, but you take the Bible, you say they are traditional people, they are Islamic people, they are Judaism people, they are this. But that is what your Bible say, that if you do, you shall die. Your Bible says once you discriminate, you shall die. That is the meaning of don't eat the truth of good and evil.
ọ bụ ihe Bible gị kwuru. But now you telling me that the only way to go to heaven is through Christ. You are judging. But also you tell you don't judge, for you shall not be judged. Why did you judge people? Because also again Christ is the way, is the crystallize the mind is the only way to see the God. But you as onye nkete, you make it external and discriminate and criticize those people who are not within your own illusion and fantasy. Go common book that the same book ị na-eji were eme ọnụ, ị gaghị aghọta ihe dị n'ime. The same book ahụ they use to go and deceive themselves. Ha agaghị aghọta ihe dị n'ime. Ọkwa ihe ị ga-eji asụ nwa gị orukwa echi nwa ga-apụtakwa mekwe unnecessary argument. Echikwe a ga-apụtakwa mekwe the same unnecessary argument. Your children will go still complain and say God help us. Chukwu nyere gị aka, nye gị ụkwụ, nye gị anya. Man is a mighty creator. There will never be God without creation. No. So the creation is the God. Ọnwụ na enwere ihe ọbụla isi ikiri n'ụwa, asị gị seek the kingdom of heaven first. What is the kingdom of heaven? That is ihe m gwara gị na mbido. Arụ isi, the body of the head, which is the pineal gland. Oya ka ndị Igbo na-akpọ arụsị. That is where you build today as a church. That is why mgbe ndị ụka bịara n'ebe ha rụrụ chọọchị bụ n'okwu arụsị, because oya bụ arụ isi, nyanwa bụ the body of the head, which is the pineal gland, which is ebe osu bi, which is where Moses get the 10 commandments. That is why ndị Igbo na-eme onye mee ihe ọjọọ eje na arụsị je ṅụọ ya iyi. That are symbolism. You got to go. So onye na-aghọtara about omenala Igbo is a philosophy, a doctrine, astronomy, astrotheology, astrophysics, and everything that shall ever exist within science. Ọ ihe na-afụ as omenala Igbo na ọdịnala Igbo ahụ ị na-afụ. Ọ ihe na-afụ as nsọ ala, ọ ihe na-afụ as ntọala. Ọ anyị nwa bụ ị na-anụ maka ibu arụ, which is the converted to Hebrew. Ibu arụ bụ anyị nwa, ọ anyị nwa bụ the resurrection. That's why we avoid something, because resurrection is ibu asọ. Iburu ibu asọ you avoid, because once you go away a na-akpọ ime arụ, that means if go na the resurrection you will face ihe a na-akpọ nsọ ala, that is crucifixion. Anyị na-asọ crucifixion. That is why eji wee sị gị na ndị Igbo dị nsọ, ikewa ya you become a savior, ị bụrụ onye azọrọ azọ. Ọkwa ndị nọ the other side, you are still that side. You got to go. So Igbo karịrị ndị mmadụ, Igbo karịrị ụnụ because ụnụ aghọtara Igbo. That is why you have been expelled. Ọ bụrụ ogwu aka gị na ị nọ n'ụlọ ụka, ihe mere gị ba achụpụrụ gị achụpụ. You have been expelled from society because Igbo is a society, so you have been expelled. Apụpụrụ gị ka asụ, kụma ihe bụ asụ, ịbụ asụ, abụrụ gị abụ ka asụ. So ị nọ na exile, ebe ahụ ị nọ na Christian bụ na ị nọ na wilderness. Religion, external religion is wilderness. Only those who understand the philosophy of Igbo race will ever be saved, because ọ ya bụ ọfọ ahụ nna ya ji n'aka. Ọ ya bụ symbol of ọfọ oji aha na-ama na anọ ya ka na Moses, mkpara Moses ahụ ya bụ oji ahụ efu ndị mmadụ eji. Ị na-anya na oji ahụ n'elu, ị ga-enwe ihe ga-afụ ebe ahụ dịka mkpi ya akpụrụ akpụ n'elu oji ọbụla ịfụrụ mmọnwụ ji n'aka, ị ga-afụ na enwere ihe oji nọ n'elu oji ahụ. Kedu ihe eji akpọ ya mmọnwụ? Why o ji wee wụrụ mmụọ? Kedu ihe eji akpọ ya mmụọ? Why o ji wee yiri azịa ngwọ from ngwọ ka eji enweta ya. Ọkụ mana ngwọ bụ feminine principle of opposite of nkwụ. Why eji azịa ngwọ were eme mmọnwụ? Why eji ihe nkwụ eme ya? Why? Ụmụ ibe, onye ọbụla nọ na external of real Igbo philosophy bụ onye ajụrụ ajụ. That is why o ji eme anyị mụọ nwa anyị akpọje ka o je serve to tell them what life is all about, because your
own self is within the envelope of the body. That is why you enye gị that man enyere gị after 7 years o duo gị asị gị na God, ndị Bible sị gị na God rested on the 7th day. All 7th day ka eji edu mmadụ. Chakra maka ndị na-eme kundalini, the 7th chakra ya bụ the highest level before you transcend. Ịghọtago ụmụ ibe? So ọnwụ na ịghọtara about Igbo philosophy, nwanne jee go and stay on the line na ndozi ọdịnala na-abịa. Our teachings, theology, astrotheology on the way is coming. Anyị ga-agwa gị maka ndị mepere obi ha. We will plant this seed of resurrection which ndị Igbo stand for. Ibu arụ. Arụ is the body. That is why ndị ụka sị gị this is my body. Ị ga-eri ihe nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. This is the body of Christ. Na onye ọbụla dị ihe ga-adị ndụ. Ọ ya bụ ibu arụ. That is resurrection. This is who we are. That is the identity of the Igbo race. Then Igbo with the separation, those who are separated. That's why Ofo ji wee bụrụ the symbol of Igbo race. So onye ọbụla anọrọ n'ime Ofo a, ndị ụka ji wee kpọọ ya Noah's Ark. Noah's Ark means Ofo, simple as ABCD. Onye ka eji wee sị gị na enwere Noah ji send the raven. Gịnị wụ raven? Ugolọma. Gịnị wụ ugolọma? Gịnị wụ kpalakwa ukwu? The dove asị gị na Noah send out. Kedu ihe ndị Igbo na-akpọ kpalakwa ukwu? Kpalakwa. Gịnị wụ dati akwụ ahụ na-ekwu kuku? Gịnị wụ dati kpalakwa? Ọ sị gị na dị nnụnụ pụrụ jee weta a leaf of olive. Ọ bụghị olive, ọwa igu nkwụ ka ọ wetara ọmụ nkwụ. But ndị ụka aghọtaghị na enweghị ihe a na-akpọ olive n'ala Igbo. Enweghị. Ọwụ nkwụ because mmanụ nkwụ aha ọ bụ ya ka ndị nwa bekee mechara replace with olive oil so that ka enwee ike grow economy nwa bekee. Ọ bụ mmanụ nkwụ ka ọ bụrụ olive oil. Ọ mmanụ nkwụ ka a na-akpọ olive oil because ọmụ nkwụ bụ ihe a na-apịara mmọnwụ n'anị. Ọ bụghị olive leaf. Ọ bụghị olive leaf. Ọ mụ nkwụ ka a na-apịara mmọnwụ. Ọ mụ bụ ihe a na-eji eme Palm Sunday. Ọ bụghị olive leaf. Why eji ọmụ nkwụ eme Palm Sunday? Why not use olive leaf? Ọ sị gị na o je kata olive tree because na ha enweghị ihe a na-ekwu maka ya. Ha ewere nke ha nwere place. A sị na ihe nwere ka m ga-enye nna, ihe nwere ka m ga-enye. Ọ bụ ihe na-agụ n'egwu. So ndị nwa bekee give you what they have, but you what you have you don't even know. You mara ihe nwere, but they gave you what they have and you swallow. Mba, anyị gwawo ndị ndozi ọdịnala Igbo, anyị gwawo ndị kwere n'ihe otu kwuru. Onye eze ọbụla anyị fụrụ ka ọrụ ya si ya atụzi n'egwu na anyị bịara nzọpụta. Anyị bịara nzọpụta. We came to rescue the mind of ndị kwere n'ihe otu kwuru, ndị Igbo, the savior, the separated one, ndị agha bụ the resurrection. Onye ọbụla jụrụ resurrection a na-akpọ ya ime arụ. That is imego arụ. Imere ihe aha na-abụghị resurrection. That means o nwere consequence a na-akpọ nsọ ala, which is nwa bekee called Deuteronomy. Ịghọtago? Apụpụgo gị na-asụ, you have been expelled from the house. Simple as ABCD. Ịghọtago? So ọwụ na ịbahọ n'ụgbọ, ịbanyeghọ n'ụgbọ, nwanne itipịago. Is as simple as ABCD. Ọ ka gị mma na ije si n'oge jee banye n'ụgbọ. Jee kịta anụ ụgbọ ka na-elodu. Ụgbọ is loading now. Gaa banye n'ụgbọ kịta, ụgbọ na-elodu. Ụgbọ mesịa kuchie, ịbakwara n'akụkọ. A sị na ebe a na-adụ nwatakịrị nwere nne ọdụ ka nwata na-enweghị nne na-anọ wee na-amụrụ ihe. Kịta ụgbọ ka na-elodu nwanne, jee banye n'ụgbọ ka ụgbọ buru gị. Enwere onye akpụrụ chugara na ọgbụpụ. O nwere onye ga-emenwe ihe ndị ndozi ọdịnala mere nda. Nna gị otu Nnewi na Nnewi ọdịfa. Gaa na Nnewi jee were anya gị gbara onwe Krismas. Go to nne, a sị na ahụrụ ka esi ama ụtọ nsị. Nwanne, anyị abụghị gọvanọ. Enweghị oil money anyị nwere. Nobody is giving us anything. Guardian, nke ahụ just beginning. Akwụbeghị beans akwụmama ya na-esi. Akwụbeghị beans akwụ nwanne, the structure anyị ga-arụ that place. Ọ ga-aka Las Vegas mma. Ọ ga-aka New York mma. Anyị ga-eji aja dị n'anị anyị. Anyị ga-eji ayọn dị n'anị anyị.
anyị ga-eyi cement da na anyị ga-use milestone from Enugu, the concrete from our, anyị ga-arụ glass from our sea sand in our land, anyị ga-arụ the cement from Enugu there. Anyị ihe ọbụla anyị ga-eme ana Igbo ọ bụrụ ihe mmadụ na-amụrụ. You can never know the place. Even if pụtara village unu iche, enwere ndị bịara na Nnewi ha amazi ebe esi anaghị adị ha. Enwere ndị bịara na ndozi ọdịnala ha amazi ụzọ a si anawo ndị Nnewi o, because ihe ha fụrụ ebe ahụ they never expected. Anyị ejikwa ha ego ọ dị otu a. Ụmụ ibe, ịba uru bụ nọmba 4. Akọ, uche, echiche, uru, mbọsị ịnọ ọ ebe ahụ ka atọ na-etigbu boz. Ndị Igbo ji wee were ahịa wee jee n'ime ahịa wee kpọsị ya na tebụl. Ya na-akpọ ya bụ echiche. O chere ya echo, ichosia ya echo, iwe ahịa o chere echo. Ọwụ na ịkọta ya, ichee ya, clean ya, uche wu clean. Iclean isi ya, ije kpọsị ya na tebụl n'ime ahịa wee ree ya, mee ya exchange. Iresịa ya, inwe ihe a na-akpọ uru. Ọ ya bụ echiche a na-eche eche. Ọwụ na enwero these 4 fundamental echiche, because motor can only move by intake, compression, combustion, then exhaust. That is 4 principles that move a car. Eke, Orie, Afọ, Ngwo, that is 4 fundamental elements of nature. Matthew, Mark, Luke, and John, that is 4 canonical Bible. So ọ bụrụ na ị ghọtaghị these 4 principles that make up thinking faculty, because eke na Orie na Afọ na Nkwọ ọ ya ka ha dekwere Matthew, Mark, Luke, and John. Even though na ọ bụghị Matthew, Mark, Luke, and John, na ọ bụ Luke, Mark, Matthew, and John. All Luke first because all the son. All Luke with the son gospel of the summer. Leo, the lion. Ọwụ na ịmahọ these things, ụmụ ibe, nwanne ị ga-aba n'akụkọ, because mmụọ gị nwere plan o nwere, which the plan is been change direction. Mgbe ị pere mpe, the environment, the information and education change the direction of your spirit. So until you discover the direction, you are a wanderer. You are a wanderer until you discover ebe ị na-eje, your destination. That's why amụọ gị agụọ gị aha na ha na-agụ gị to fuse you in your direction. But kịta now, that system adịrọzi. So you are a wanderer. Ifere emena gị, ihere emena gị, onweghị onye a na-eme mistake. Ọ bụ mistake ka mmadụ na-esi amụta ihe. Anyị niile emego the mistake, all of us did, ma okenye ma nwata. So but the only good thing nwere ike imere gị bụ na ka ị mata na ị mere mistake, because ọ mgbe onye ara matara na ya abụzighị onye ara, matara na ya bụ onye ara, ọ bụ the moment ọ bụzighị onye ara. So gụnwa na onwe gị, ọ bụrụ na ị chọrọ ịbụ onye Igbo, bụrụkwa onye aha agọziri agọzi, bụrụkwa onye eji ama atụ, bụrụkwa onye nka na ụzụ. Maka ihe eji mara anyị nka na ụzụ, ameghe m, ọ bụghị nwa mere invent the language of nka na ụzụ. Anyị amụrụ anyị na-anụ ya. So nka na ụzụ, which everybody ma ihe ọ pụtara. Ị gaa na Igbo Ukwu, ị ga-afụ ihe niile ewepụtara na Igbo Ukwu. Ọ bụghị by mistake ka m ji wee bụrụ onye Igbo, mana na Igbo Ukwu enwere metals. Ị gaa na Nsude, na enwere pyramid arụ na Nsude, na enwere ihe this pyramid symbolized. Ị gaa na Ọkigwe, ị ga-afụ na enwere metals. Ị gaa na Leja, ị ga-afụ na enwere metals. So all these things nwere ihe o gosiri anyị na we are special people. Ọ bụrụ about ndị gboo, is about those people, the savior, those people that will save the face of the black race. Because I symbolize it. We rep the black, we represent the black race. So ọ bụ na anyị nwa bring this doctrine into the face of every black man, they will buy into it because they want to be black. Ha chọrọ ịbụ ndị ojii.
ha achọghị bụ ndị ọcha but enweghị doctrine to follow because ndị America already ha nwere American doctrine ebe ahụ ọ na-acha ọcha ọwụ na ọ bụghị Hebrew Israelite ha wụrụ Christian or Israel ha enweghị African doctrine but Igbo nwere perfect doctrine for them to follow but ndị be anyị ga-asị gị na asị Israel ka nonsense na-akpagharị hapụzie that is alaeze hapụzie alaeze mba nụnụnụ onye nna ya nọ n'ala eze anaghị eje ọkụ mmụọ biko onye nna ya nọ n'ala eze anaghị eje ọkụ mmụọ anyị gwawo ndị ndozi ọdịnala Igbo anyị kwere n'ihe otu kwuru gaa na Nnewi on 25th anyị ga-anọkwa live that day on 25th we will be live here from morning till night ka unu na-afụ ihe a na-eme because nwanne ya sị na ịtụpụ nkịta akọrọ igosi ya ọ gara ya ketụrụ ya mbụ anyị ga-arụ every single machine anyị need to work in our land anyị ga-arụ companies n'aka anyị we will produce machine that will work in our land to create job for our people ndị kwere n'ihe otu we don't give job onye akwụkwọ ha nye gị nyecha gị iwere ịnara ndị ndozi ọdịnala ego ijenye pastọ ijenye chọọchị mba anyị ga-eme resist na nke ahụ resist ga-abatakwa ebe ahụ all those people who sacrifice their mind to be disciplined sacrifice ihe ọjọọ dị n'obi ha they will be the privileged ones because ọ ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe ọ bụ ihe ndị ichie gwara anyị mee to rescue the land. This is only people who accept to enter the ship of Noah, the cleanness, the cleanliness. Ndị agha wetakwara ọfọ Igbo jidekwe maka na ọfọ bụ n'ime obi ọ na-afọ ya afọ onugbo ịfọ ya afọ ka onugbo ikele ya that only them will be the because anyị chọrọ ka anyị gwa gị something ihe ọbụla anyị gwara gị mee otu esi gwa gị isi na A bụ A anyị ekwere na A bụ A isi na B ị gaghị asị m na A bụ A mana A bụ B mba ọwụ na ị na-abịa ọrụ na ndozi ọdịnala na-abịa wite obi gị niile so that ka ị nwee ike ịmụta ihe a na-eme ebe ahụ ọ bụghị ị na-abịa ka ị nara ego ya nna my interest ga-enyegoro ime ego aha sef ọ bụ na akwụọ m ụgwọ ọnwa that is ebe obi dị ọbịa ka ihe ọ ga-amụtakwa ndị ebe ọ bụ na ọ bịara ịnara ego that means ọ dịghị dị interested na the work whether ọ ga-amụta how to do this thing mba nọ ka ọ bịa ka akwụọ ya ụgwọ ọnwa ka ọ na ya chọghị ụdị ndị ahụ ihe anyị chọrọ bụ ndị ga-eme ọ bara anyị kụzichara ya o jee ọkụziere ndị village ha because ihe anyị na-eme ihe ahụ to create an ideology for Igbo people anywhere in the world ọ bụrụ ọsọ ndozi ọdịnala ọ bụrụ maka nọ nso ọ bụrụ maka anybody no so ịmụta ịkụziere ibe gị onye ha na-ekwu maka ya ọ bụrụ selfish nonsense ebe a no selfish ndozi ọdịnala ga-abụrịrị ndị ahụ bụ ofu n'ime mmụọ na eziokwu that is only way because that is only way we can do. Ị na-ere garị egoro m gị garị igoro m ụtara ị na-ere mmanya egoro m gị mmanya igoro m ose ndị ndozi ọdịnala we trade within themselves so that we can develop the economy of ourself. Ọ bụ nwayọ nwayọ mana enweghị ihe dị impossible under the sun. Everything imaginable is possible. Ụmụ ibe ọ ga-adịrị ụnụ na mma na anyị atara anyị go nketa uche too much nwere obere oge isi ọwụwa ọwazie mmadụ so ka ọ dịkwa na echi ka anyị mee na ihe ọzọ udo dịrị ụnụ bụ ndị ndozi ọdịnala.